ịma na egbe bi n'enu ugo bi n'enu mana ha bụ ofu anụ ihe ugo ji kara egbe ọ dị ka onye chọrọ iji ukwu si Amerịka alawa Nigeria ịma na ụzọ eteka aka is very far. Check any of my brother or easy imo chicha na chachi n'enu ụwa chichi si na chi onye chinyere eze na chi ọchịchị ma gị walite maka ịgụrụ akwụkwọ ma ọ na nwere ego udo dị n'obodo agbachasịa ndị nze eriwe bribe ụmụnne m ebe ọbụla onye nọ ya biko gee ntị n'olu m n'ụbọchị taa biko enwere m ajụjụ m chọrọ ịjụ ụmụ Igbo